ndị na-ege anyị ntị na Amokwe Television, anyị ka nọkwa na be Ụba si na Chief Francis maka erim ji ọfụ ha na-eri n'ụbọchị nke taata. Anyị na-asị ebe bụ na onye si bịa, anyị na-anabata unu n'ụzọ pụrụ iche. Aha m bụ Maazị Okeke. Ọ nwere odogwu anyị na ya nọ, ọ bịalụ ka o selu ndị be Francis Ụba si na chi wee lacha aka. Anyị na-asị ka anyị gwa ya ajụjụ ọnụ ka anyị malụ ka obi dị ya na ihe a na-emerebe n'ụbọchị nke taata. Biko ka ị gwa anyị onye bụ. Biko amakwa m ndị na-eme m inteto Amokwe TV. Okay, Amokwe TV. Okay, Amokwe TV ekene m. Afa m bụ Hon Raymond Okechukwu Ugwueze. Ọ mụnwa bụ onye na-anọchite anya Enugu East Rural Constituency na Enugu State House of Assembly. Anyị na-asị gị nnọọ n'ụzọ pụrụ iche na Amokwe TV. Biko emume a na-eme n'ụbọchị nke taata, emume iri ji ọfụ, kedu ihe iwere ikwu maka ya? Emume iri ji ọfụ bụ emume ndị Igbo na-akwa elu ugwu. Anyị na-eme in a very very special way. But ị bịa na Anịnike, anyị na-eme n'ụzọ pụrụ iche. Today bụ ndị Ibagwa Nike na-eme iri ji ọfụ nke ha. And Ibagwa so ndị m na-anọchite anya na House of Assembly. And Ụba bụ a very good friend of mine. Mgbe chi kamba noele ta do nbe na eri jowo. Bo shi no ba ke emekwe nke anyị kwa okekwa ebe anyị adụ sure maka obe ezigbo enyi bụ. So nketa bụ nke ndị Ibagwa. Awe no ni Ibagwa ta na alaka eka. Igwe eju tebụl. Ụba shi anyị chee ọchị nta ụbọchị ahụ. Ya bụ anyị jiri ọnụ nke today. Ka ị gwa n'ọfọ ị na-agọlụ ezigbo enyi gị nwoke n'ụbọchị nke taata, ọ kpọlụgo okwu. Ji ọfụrụ bụ mmemme a ji eme ncheta maka ihe a kọrọ n'ubi na-enwere bountiful harvest. So na taata a na-eme bụ mmemme ekpere na ekpere Ụba bụ na ka a na-eme mmemme maka na anyị nwere bountiful harvest this year. Ihe niile dị ndụ anyị ga-adụ bountiful in Jesus' name. Ọ ga-adị excess in Jesus' name. Ihe niile ọ chọrọ bụ ihe dị mma ka na-abịala in Jesus' name. Ị ga-ama nkọ this family again. Ibe ochi wote nu wee anyị ji asọtụ ya ọnụ da ọma nkọlie. Ị ga-eni ọ na-eme ga bụ ige mere ọma mgbe ị ga-eke in Jesus' name. Anyị na-asị gị daalụrụ nne odogwu Igbo ji eme ọnụ. Anyị na-asị na ọ ga-abalị na ọ ga-adịrịrị gị na mma. Ebe ọ bụ na isi ege anyị ntị, anyị ka nọkwa na Amokwe Community Television. Anyị sị gị nyagazie.